maka agwa. Anyị ga-elebazi anya n'uru dị na ịkpa agwa ọma. Ndị nke m, lee ka agwa ọma si baa uru. Ka anyị gụọ ya n'otu n'otu. Nke mbụ, agwa ọma na-eweta udo n'ezinụlọ nakwa n'ụlọ akwụkwọ. Mgbe mmadụ kpara agwa ọma, agaghị enwe nsogbu ọbụla. Nke abụọ, ọ na-eme ka mmadụ nweta enyi ọma. Ndị mmadụ na-achọ imeta onye na-akpa ezi agwa enyi. Nke atọ, ọ na-eweta ntụkwasị obi. Mgbe mmadụ na-akpachapụ anya na-ekwu eziokwu, ọ pụrụ ịtụkwasị obi. Nke anọ, ọ na-eme ka mmadụ bụrụ ụdị nwa eji ama atụ. Ụmụaka ibe ya na ndị okenye ga na-eji onye ahụ ama atụ. Nke ise, ọ na-enyere ndị mmadụ aka ka mmadụ mụta ihe nke ọma n'ụlọ akwụkwọ. Agwa ọma ga-eme gị ka ị na-ege ntị, ịdị uchu na ime ihe n'oge. Mgbe ọbụla, ọ ga-eme gị inwe mmụta doro anya nke ukwuu. Nke isii, ọ na-eme ka obi dị mmadụ ụtọ. Mgbe ọbụla mmadụ mere ihe dị mma, obi na-abụ onye ahụ sọ ụtọ. Nke asaa, ọ na-eweta nsọpụrụ site n'aka ndị okenye banye na ikwu na ibe. Mgbe mmadụ na-akpa agwa nke ọma, mmadụ niile na-asọpụrụ ya. Nke asatọ, ọ na-eme ka mmadụ bụrụ onye bara uru n'obodo. Mmadụ nwee agwa ọma, a na-enye ya ọkwa dị mma n'obodo. Ọkwa unu ga na-akpa agwa ọma ka unu wee na-enweta ịhụnanya, ịdị n'otu, ịga n'ihu na obodo gị, n'ụlọ akwụkwọ, n'ebe ọbụla ị nwetara onwe gị. Agwa ọma dị mma, agwa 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 ịzacha ụlọ bụ agwa ọma, agwa irube isi ọ bụ agwa ọma, agwa isa efere bụ agwa ọma, agwa ikele ekele ọ bụ agwa ọma, agwa ọma dị mma, agwa ọma dị mma, agwa ọma dị mma, agwa ọma dị mma, agwa ọjọọ jọrọ njọ, agwa ọjọọ jọrọ njọ, agwa ọjọọ jọrọ njọ, agwa ọjọọ jọrọ njọ, agwa ịlụ ọgụ bụ agwa ọjọọ, ịtụ asị ọ bụ agwa ọjọọ, agwa izu ohi bụ agwa ọjọọ.